gị na-agba n'ilo di gị na-agba n'ilo na njugodu gị ị na-adịkwa ọcha maka amụrụ m ka mmadụ ya esipụta mmụọ ofu nwa sọsọ ofu nwa ka ịmụgo mmadụ kwụọ aka na be unu ikulu nwa iyebe ala gị oyi di gị na-abata ọbụna ofu ala anyị nọ na geeti ofu ala anyị nke ọzọ nọ n'ime ụlọ isi na ịsabela arụsị nso ụtụ amụtara m ka unu si ebi mana ịmalụ na nwaanyị bụ afịa ị ga na-apịacha ngwa afịa gị stedi ebe a ka ị ketara ọlụ na-adị ọcha onwere ebe ọ gbalụ nwoke na nwaanyị mụta ka esi asị ike yi sọtụ mmiri ịbụrụ onye ala na-adị ọcha ijidegodo ọfọ nọmba 1 nọmba 2 ịmala ife adịghị n'ala ikike iyie ị na-eyi ya ọ bụla ajụọ gị si na ịbụ onye isi ndị nne na ndị CWO na nwaanyị wọd 1 na ọ na-eyi trauza fiekwa na pastọ fada parish anyị so anyị eyizi na trauza onye bụ fada parish unu nwa ịmala ife dị gị na laiki ị na-eyi ya ọ bụrụ na ọ na-alaiki pushọpụ igote pushọpụ ọ bụrụ na ọ na-alaiki G-string igotele ya G-string ịlụgo di this is your husband jidegodo ọfọ ife akọ ya bụ ifu nwoke ọ na-emisbehave ọzọ dị ka ịbịa nwoke ya ejesi abata ka o zuo ike ibido ekwulekwu hei na Chibuike n'ụkwara ịzọ hei na ndị nepa bịa hei na-eweta bil ọkụ hei na ịmakwa na gas agwụgo hei na onwekwa fuel dị na moto ife aka nwoke chọọ ịnụ ịhụ na na-ebi evuelu nwoke chọọ ebe ọ ya abụọ ọnọdụ isi eju oyi ọ ya mee ifu nwoke ọpụta si n'obi na nkwe wọrụ nwangel ụgwọ akwụkwọ na ọ dịghị na lọọjụ ụmụ akwụkwọ maka gị na nwoke chọọ peace of mind. But to summarize everything, I have plenty things to talk about. When you say why they make mistake, guy, in Lugodi, you have to take care of your husband. And we kill feji de simoke. All you call, ana amali case up anomani. Ano kati polu digi jespa ano kati polu digi jeo no ogu enene ya arụ ama m na ụfọdụ nwoke na-ebi ka anụmanụ arụ ga na ya isi anwụ paracetamol adị m oke ano kati lalu di jeo no ogu enene ya arụ ama ma arụ adịkwu ya ema ma ị ga na-esiri ya ife ose dị ka ọ na-ema na-esiri ya ịghọtagodu sign ya ime ya ka o feel godu ka baby before you control ya ife niile ka ya na-akụziri unu na-use common sense unu ihe nwegodi mpati na-ekreti n'isi nwoke before ị chọọ ka isi akọm ya ego ihe ama akwamwe unu nke kasị njọ bụ na-asa na-arụ anọkata ifu nwunye ya ọ dị ka classmate gị isi ọ na classmate mbi ya kpọrọ isi na chinye ụkwụ enu mana akwa ndị nne na-alapụkalogo na ahụ na-enwe coordination na-asa arụ ese ọtụ gị ichebili ya ọpụta osi na donye oge ọsị na nwunye m anọkwa ọrụ ma ọ bụ na afọ gị ihe agadi nwanyị ọnkwụdobe